Gerenụ akụkọ ụwa nke tata bụ Mọnde, abalị 6 n'ime ọnwa Juun afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị otu Indigenous People of Biafra adọọla ndị niile bụ ndị na-aganye aka n'igbu ọchụ, ntọ mmadụ na arụ ndị ọzọ nke na-aga n'ihu na mpaghara South East aka na ntị ka ha kwụsị ya ọ bụrụ ma ha na-achọ ịhụta nnwere onwe Biafra. Otu a na-achọ nnwere onwe bụ ndị kwuru nke a sịrị na ndị otu ha bụ IPOB na ndị ọzọ kwesịrị ka ha ghọta na ndị iro ha ga-aganye aka n'igbu ọchụ n'ọnọdụ enweghị nchekwa dị na mpaghara South East wee na-ete otu ahụ unyi n'ihu nakwa atụmatụ ya inweta nnwere onwe n'ụzọ udo. Otu a sịrị na onye ọbụla bụ onye na-achọ ka onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu nweta onwe ya ma pụta na ụlọ mkpọchi DSS tinyekwara ịhụ nnwere onwe Biafra ga-eburu ụzọ kwụsị arụ ndị na-aga n'ihu na mpaghara South East. N'otu ozi nke ọnụ na-ekwuchitere otu a bụ Emma Powerful zipụrụ n'ụbọchị Satọde, ọ rụtụrụ aka ma sio na ọtụtụ igbu ọchụ ndị a na-egbu bụ nnọọ nke a na-eme abalị ole na ole tupu onye ndu ha bụ Kanu aga n'ụlọ ikpe, ma site otu a mee ka ọ dịzie ka ọ bụ otu ahụ bụ ndị na-akpa arụ ahụ. Mgbe ọ na-ekwupụta iwe ya banyere arụ na-aga n'ihu na mpaghara South East, otu a sịrị na onye ndu ha bụ Kanu na-achọ ka onye ọbụla bụ onye na-achọ nnwere onwe Biafra n'ezie kwụsị mpụ na aghụghọ niile na-aga n'ihu na mpaghara ahụ ma hụkwa na ya nwa maọbụ nwoke maọbụ nwaanyị ga-arụkọ ọrụ n'ụkpụrụ ndị a haziri ma sonyekwara ha n'ime ka atụmatụ ahụ gaa n'ihu. Ọ gara n'ihu kwuo sị na aka ọrụ ndị na-eme mpụ na igbu ọchụ na mpaghara South East na-awụnye mmanụ n'ọkụ na-ere ere n'ikpe ahụ a na-ekpe Kanu ma mekwa ka ndị ibe ya megide ya, tinyekwara atụmatụ nnwere onwe Biafra dịka otu a siri kwuo bụkwa n'ihe gọọmenti Naijiria na-achọ. Ọ rụtụrụ aka ma sio na onye ọbụla bụ onye otu IPOB n'ezie ga-elegide anya n'atụmatụ ntọhapụ ndị Biafra pụọ n'agbụ ma hụkwa na ala ha bụ nnọọ nke udo na-achị eze. Ndị ọkpa egbe bụ ndị Fulani na-achị Nnama nọrọ ụnyaahụ bụ Sọnde abalị 5 nke ọnwa Juun gbuo opekampe 10 mmadụ 5 na mwakpo ha mere n'ụlọ ụka St. Francis Catholic Church dị na Owo, isi obodo ọchịchị kansụl Owo dị na steeti Ondo. Wezugakwa ndị a bụ ndị bịara ofufe egburu egbu. Ndị ọkpa egbe a gbukwara ndị na-agara onwe ha bụ ndị mgbọ na-efe efe tụrụ. Ndị hụrụ mgbe nke a mere sịrị na njinji a jiri mgbe a na-aka ụka ofufe nrọ n'elekere 11 nke ụtụtụ. Ndị ọkpa egbe agbawakwara ogbunigwe n'obi ụlọ ụka ahụ tupu ha amalite ịgba ndị bịara ya bụ ụka egbe. Ndị hụrụ mgbe nke a mere sịrị na ndị ọkpa egbe azọchiri n'ụlọ ụka ahụ n'oge ha na-eme ofufe nrọ ma na-agba egbe aghara aghara. Nchọpụta emere gosiri na ndị nwetara mmerụ ahụ na ndị nwụrụ anwụ e buru gawa n'ụlọ ọgwụ Federal Medical Center dị n'Owo maka inye ha ọgwụgwọ. Nnukwu onye isi n'ụlọ ọgwụ FMC dị n'Owo bụ dọkịta Laisu Adeagbo sịrị na ọtụtụ ndị dibịa bekee bụ nnọọ ndị ezigara ka ha gaa nyere ndị nwetara mmerụ ahụ aka. Ka o sila dị, otu onye nọọsụ n'ime ụlọ ọgwụ ahụ bụ onye na-achọ ka akpọọ ya aha sịrị na ha enweghị ọtụtụ ndị dibịa bekee mana ezigara ụfọdụ n'ime ha bụ ndị nwetara mmerụ ahụ gaa n'ụlọ ọgwụ ndị nkịtị nwe. Ka o sila dị, otu onye uwe ojii obi ịkara bụ nnọọ onye jiri obi ukwu wee matuo otu n'ime ndị ọchịnnama bụkwa ndị na-eyi ndụ egwu bịara ya bụ njem wee matuo ya n'ala. Ndị mmadụ bịara tụọrọ ya ụtụ aka napụ ya egbe ya ma site otu a nwụchie ya. Ndị egburu egbu gụnyere ụmụ nwanyị, ụmụ nwoke na ụmụntakịrị. N'ihe ndapụta ọzọ, Reverend Fada Andrew Abayomi bụ otu n'ime ndị ụkọchukwu bụ ndị nọrọ n'ụka ofufe nrọ ahụ ụnyaahụ na St. Francis Catholic Church Ewaluwa Street dị na Owo na steeti Ondo akọọla ka ya bụ njinji si wee jie bụ mwakpo ahụ ndị ọchịnnama mere n'ụlọ ụka ha. Ọ kwupụtara sio na ọtụtụ ndị bịara ofufe nrọ ka egburu n'ụlọ ụka ahụ dịka ndị na-eyi ndụ egwu tụrụ ogbunigwe n'ụlọ ụka ahụ n'isi ụtụtụ ụnyaahụ. Mgbe ndị nta akụkọ gbara ya ajụjụ ọnụ, Reverend Fada Abayomi sịrị na ndị a na-eyi ndụ egwu bụkwa ndị Fulani na-achị Nnama zọchiri n'oge ha na-achọ imechi ofufe nrọ ha. Ọ sịrị na ha agwala ndị mmadụ ka ha lawa mgbe ha malitere ịnụ ụda egbe aghara aghara. Ọ sịrị na ha gara zoo onwe ha n'ime ụlọ ụka ahụ ebe ha nọkwara ihe dịka nkeji 20 tupu ha wee nụta na ndị a na-eyi ndụ egwu alawala ma mesịa pụta. Na ngwa ngwa ha pụtara ka ha hụziri na njinji ejiela, lekwe ka ozu yara kpirikpiri ma ndị nwetara mmerụ ahụ ka ha buru gawa n'ụlọ ọgwụ.
N'otu aka ahụ, aka na-achị steeti ahụ bụ Rotimi Akeredolu ekwukwala okwu gbasara njinji ahụ jiri n'ime obodo ya bụ Owo. Ọ kọwara njinji ahụ dịka atụmatụ ekwensu bụrụkwa nke jọkarị udele na njọ. Ọ sịrị na nke a bụ nnọọ nkata akpachapụrụ anya mee ma buso agha ndị obodo ya bụkwa ndị hụrụ udo n'anya bụ ndị Owo. Ọ gara n'ihu nye ndị mpaghara ahụ mmasị obi ike na gọọmenti agaghị ala azụ tụtụrụkwe mgbe ha nwụchiri ndị omekome a ma nyekwa ha ntaramahụhụ ruru ha. Ọ sịrị na ha agaghị anagide atụmatụ ndị omekome a na steeti ha wee ṅụọ iyi si na ha ga-ekpochapụrịrị ndị ọkụkọ amaọcha adịghị mma. Ọ kasịrị ndị obodo ya obi tinyere ezinụlọ niile bụ ndị ụmụnne ha nwụrụ na njinji ahụ jirinụ, tinyekwara onye eze ọdịnala bụ Oluwo nke Owo nakwa ụlọụka Katọlik. Ọ gwara ndị mmadụ ka ha deredu ma gharakwa iji aka ha wee mejupụtawa iwu dịka o kwuru si na ezigala ndị ọrụ nchekwa ebe ahụ ịhụ na eweghachiri udo n'ime obodo ahụ. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha, Igbo onye lara ezumike nka dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Onye ndu ndị Fulani na-achọ nnwere onwe bụ otu akpọkwasịrị Ilana Omo-Oduah bụ Prọfesọ Banji Akintoye ekwuolesio na mwakpo ahụ awakporo n'ụlọ ụka Katọlik dị na Owo site n'aka ndị Fulani na-eyi ndụ egwu bụ nke egbukwara imirikiti ndị mmadụ bụ nnọọ nkwupụta agha ekwupụrụ nye ala Yoruba. Mwakpo a bụ nnọọ nke gburu ọtụtụ ndị bịara ofufe nrọ n'ụlọ ụka St. Francis Catholic Church dị na Owo na steeti Ondo. N'otu ozi o zipụrụ site n'aka ode akwụkwọ ya bụ Maxwell Adeleye, ọ gbakwunyere ma sio na ugbu a bụ oge ndị Yoruba ga-enwere onwe ha pụọ n'ala Naịjirịa. Ọkammụta a na-akụzi ihe ọmụmụ akụkọ ala kpọkuru aka na-achị steeti ahụ bụ Rotimi Akeredolu na ndị aka na-achị steeti ndị ọzọ nọ na mpaghara South West ka ha kwupụta ọnọdụ ọdụrụkọ megide aka ọrụ ndị Fulani na-achị nnama na steeti ahụ. N'otu ozi ya nke o zipụrụ, ọ rụtụrụ aka sio n'otu ahụ nọrọ na mbụ dọọ ndị ndọrọndọrọ ọchịchị aka na ntị wee sio na agwọ nọ n'akịrịka, mana ha hụtara ya dịka ihe ntọọchị n'ihi atụmatụ ha inweta naanị ọdịmma nke onwe ha. Ọ sịrị na ka ọ dị ugbu a ndị a na-eyi ndụ egwu agbaala mpaghara South West okirikiri tụmadị steeti Lagos wee gbakwunye sio na ebe ọ bụ na ha nwere obisi ike iwakpo ụlọ ụka dị na steeti Ondo ma gbukwa ndị bịara ofufe nrọ, na nke a gosiri na Awụsa abatala ọka. Ọ gara n'ihu kwuo sị na steeti ndị dị na mpaghara ahụ nọzi nnọọ na nnukwu ihe iyi egwu n'ihi ndị ndọrọndọrọ ọchịchị ha bụkwa ndị na-achọ naanị ọdịmma nke onwe ha bụ ndị na-anaghị ege ntị n'okwu, dịka ọ kpọkuru ha na ugbu a bụ oge ndị Yoruba isi n'ala Naịjirịa wezuga onwe ha. Ọ sịrị na ndị Yoruba agaghị aga n'ihu na-eme ka a gasị na ihe niile na-aga ọfụma n'obodo Naịjirịa, mana ọ bụ oge ha ga-eji wee wezuga onwe ha ma kwụrụ na nke onwe ha. Ọ sịrị na steeti niile ndị nọ na mpaghara South West tinyere ndị ndu Yoruba niile na steeti Kogi na Kwara kwesịrị ikwupụta ọnọdụ ọdụrụkọ nye aka ọrụ ndị ọchịnnama ma werekwa akara aka ha n'aka ugbu a. Njinji jiri n'ụbọchị Satọde dịka ndị ọkpa egbe ndị a na-enyo enyo na ha bụ nnọọ ndị ntọ mmadụ nọrọ na mgbede Satọde zọchie n'ime obodo Ahụ dị na Owukpa nke dị n'ọchịchị kansụl Ọgbadibo na steeti Benue. Ndị ọkpa egbe a zọchiri n'ime obodo a ma gaa n'obi otu onye ụkọchukwu bụ nke ụlọ ụka St. Mary Immaculate Church. Nchọpụta emere gosiri na ndị ọkpa egbe a n'oge ha hụhụ onye ụkọchukwu a bịara tọrọ onye na-esiri ya nri ma rie mbọmbọ. Otu onye tụpụnyere onye nta akụkọ anyị azụ asịrị na ndị ọkpa egbe a kpebiri iburu nwaanyị a wee rie mbọmbọ mgbe ha na-ahụghị onye ụkọchukwu ahụ. Ka o sila dị, onye isi oche ọchịchị kansụl ahụ bụ Samuel Ọnụ kwupụtara nke a dịka ihe mere eme, mana ọ sị na udo alaghachila na mpaghara ahụ. Ọ sịrị na ha agbakwala ama njinji a jiri n'onye ndị uwe ojii dịka ụfọdụ ndị agha bụ ndị nọ na mpaghara ahụ bịakwara mee nyocha, mana mgbe a kpọtụrụ ya, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ SP Catherine Nene sị na ya amaghị gbasara nke a.
Igwe mmadụ ebusola otu onye nche ime obodo na mpaghara Lugbe dị na Abuja ma buso ya agha sunye ya ọkụ n'ihi na asị na o kwuru nnọọ okwu nkwutọ megide aha onye amụma Mohammed. Nchọpụta emere gosiri na ndị mmadụ gbakọrọ n'ahịa ọgba osisi dị na ebe a na-ere mkpụrụ osisi na mpaghara Federal Housing Estate dị na Lugbe. Onye hụrụ mgbe nke a mere sịrị na ndị ụlọ ụka alakụba bụ nnọọ ndị kpara arụ a ebe ha wakporo nwa amadi a bụ onye ha sịrị na ọ bụ nnọọ onye a maara a na-ekwutọ aha Mohammed. N'elekere anya mbụ nke ehihie Satọde, nwa amadi a gbara ọsọ gawa n'obi ụlọ ọrụ ndị nche ha dị n'ahịa ahụ, mana nchọpụta emere gosiri na ndị mmadụ chọrọ ya gawa n'ebe ahụ ebe igwe mmadụ bịara megide ikikere ndị nche nọ na mpaghara ahụ, wee site otu a were okwute tụọ ya kụọ ya nkụrụnkụrụ n'ahụ tupu ha esunye ya ọkụ. Otu onye bi na mpaghara ahụ sịrị na ndị nche obodo a nwụchiri nnọọ ụfọdụ ndị mmadụ ma kpọchie ha na ụlọ ọrụ ha, mana mgbe ha bịara na-arịọ ha n'aha chi ha bụ Allah, ka o sila dị, onye nche a bịara kwutọọ aha chi ha, ma mgbe ọ pụtara ịzụ mkpụrụ osisi n'ahịa ahụ ka ndị mmadụ bịara rụọ ya aka dịka onye na-ekwulu aha Mohammed, ebe ha gara tụọrọ ya ụtụ aka, tụọ ya okwute ma sunye ya ọkụ, mana ndị uwe ojii zọchiri n'oge ma zọpụta ya, mana tupu ha erute njinji ejiela ebe ọkụ agbazuola nwa amadi a ahụ. Ozi anyị nwetara akọwala sio n'otu onye ụkọchukwu bụ Apostle Delight Ụzọ ka ndị ọchịnnama wakporo ma were mma maa ya n'obi. Ụzọ dịka ozi anyị nwetara bụ nnọọ onye ya na ndị oyi ya si n'Ụmụahịa na steeti Abịa nọrọ na-aga na mpaghara ụlọ akwụkwọ mahadum steeti Abịa. Nchọpụta emere gosiri na ha jiri mma maa ya n'obi nakwa n'afọ ya ebe ọ nọkwa n'ụlọ ọgwụ ugbu a bụ nke a na-akpọpụta iwe na-anara ọgwụgwọ. Ọ bụ otu nwa amadi bụ Betel nwa Akuko kwupụtara nke a n'ụbọchị Fraịde n'akara nzirịta ozi Facebook ya. O mekwere ka amatasio n'otu onye ụkọchukwu ọzọ bụ Pastọ Uche Okoro na nwunye ya ka ndị ọchịnnama tọrọ wee na-ajụsio gịnị mere ndị aka na-achị steeti na ndị agha na ndị uwe ojii na mpaghara South East ji akpa agwa dịka ha amaghị na ndị ekperima Fulani akụchiela ala Igbo. Ọ kpọkuru ndị ọrụ nchekwa ka ha gaa n'ihu chụpụ ndị omekome a n'ime ọhịa. Ka o sila dị, Isaac Victor Akachukwu gara n'ihu rụtụ aka sio na agbapụtala ndị atọrọ ebe ha kwụrụ $1,000,000 n'isi. N'otu ihe yiri nke a, aka na-achị steeti Abịa bụ Okezie Ikpeazụ enye n'iwu ka ndị niile bụ ndị Fulani na-achị nnama siri n'ime ọhịa dị na steeti Abịa kwapụ, ma ọ bụghị ya na ha ga-eji imi ha wee hụ ntị ha. Ndị mmadụ agaala n'ihu na-erube isi n'ọkwa onye apụla ezi nke a na-enwe kwa ụbọchị Mọnde na mpaghara South East. Tata n'ime Owerri na steeti Imo enwetụrụ njegharị ndị mmadụ dịka ụfọdụ ụlọ ahịa mepere, ụfọdụ ndị na-ere mmanụ nakwa ogige ụlọ ahịa na ndị ọkwọ ụgbọala ka ahụkwara na-agbagharị n'ụfọdụ okporo ámá dị na steeti Imo. Ime obodo a dị nnọọ ka ebe ndụ lọghachiri nke nta, mana ọ dịghị otu ahụ n'ụfọdụ steeti na mpaghara South East ma dị na steeti Anambra ebe ọtụtụ ndị mmadụ lakpuru n'ụra n'ihi ọkwa onye apụla ezi taa. Na mpaghara South East a na-ahụtazi ụbọchị Mọnde dịka ụbọchị dị nsọ ebe ụlọ akụ, ụlọ akwụkwọ, ọdụ ahịa mmanụ nakwa ụlọ ahịa dị iche iche na-emechisi emechi n'ụbọchị taa, mana ụfọdụ steeti ejila nwayọọ wee na-ekulite n'ụra. Chete na IPOB anọọla ugboro kwupụtasio na ha akagbuola ọkwa onye apụla ezi na mpaghara South East, mana ụfọdụ ndị mmadụ ka bụkwa ya n'isi bụ ndị gara n'ihu na-emejupụta ya bụ ọkwa, ebe IPOB sịrị na ndị a bụ nnọọ ndị iro otu ahụ bụkwa ndị na-achọ ite otu ahụ unyi n'ihu. Igbo ndị nwe mmadụ, otu a ka anyị họrọ ya n'akụkọ ụwa nke taa. Chete nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owerri nchi ga-emesịanụ.